them they look yo. All eyes on me like a Tupac yo. I keep them Balenciaga, they shady milli, I too bad yo. I know they for your chit chat yo. Carry your matter, they go TikTok yo. My gentle days on go, I know they look back yo. More music at NigerWide.com. No choice. If you go to pocket, I need you ever stop in the belly. Security confirm. The man who do not you know. The man who mess with the girl that they can find it. The man who bend it. And I'm not member. I hope you want to make it. I don't share what I'm going to do. I'm about to see what I'm going to do. I'm going to see what I'm going to do. I'm done one day. I'm going to do. What you done one day? I'm going to do. One baby, over more season. You wanna, more season. Full option, no double silencer. If I'm a double tower, no double condenser. If I need to go to the kitchen, then do a monster. I can't go in tower, who they went this song. More music at NigerWide.com. The whole of them, no shirike. Dama, no, the Santa Claus. And I'm a Sipanundo. Opo Pagonego, men on a mena bundle. Fabia Kiswaku, Fana Mena Cash, the Fadu Nakashi check. If you want to go, you ever go in my love for man. No choice. If you want to talk, you ever go in the belly. Security confirm, the man who did not you know, the man who messed with Batobo, and you can find it. The man who I hope you want to make it. I can't put your money, boy. There's a more. What can you play? Legend the one day, on your Jawasi, more season. Or man of John, more season. Full of no double silencer. If I'm a double tower, no double condenser. If I need to go double, no big and a monster. I can't use in Jawa, who they want this song. Big small song. I got put a go. More music at NigerWide.com.
emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi, onapia kasi. Ebube dike, ibe dikekwe. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya nekwo maki aputago. Angona bwebo na tani. Onwarunga basi, oneme kasi. Onwarunga basi, onapia kasi. Ebube dike, iwe dikekwe. Wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Oshiri jibwa, mawushine. Ogandoga, ikene bube dike. We know they carry last year. As a blue one on Elani. Wani manaria, achaluko dike. Big Smoke. Imani futu wisiga waka. Kida fusi nara nife. Iyoko ojeko mbe. ekele ụmụ mmadụ niile anyị ga-agbapịa ọsọ n'ụbọchị nke taa maka na ezi eteka onye na-anụ onye ya bụ Wanganga Samuel onye nsọ communication events and diamond collections ụlọ sọsọ egwuregwu ka m na-arụ ana m esikwa obodo bịa n'elu ya mere m ji wee dị n'ọbịa onye ka m na-esi na ọ na-adịkwa m agụghị ije chenji bụ pụta n'ihe m na-eme enwekwa my wonderful colleague nọkwa here with me onye ekwu na onwe ya ọ bụrụ na ihe eji mee eji mara ya ọdụgwụkwana na ihe eji mara gị nwanne mmadụ Black Diamond ikwuola dị o tekwala okwu bere mala ịhụla leshi m kwuo enyela m sị gị ma ọ bụrụ gachara m atụ okwu akwụrụala akpa ma mara n'ebe ochie gụọ mara m ka nzọpụta m karịa ka m nara ngozi a ọ ka bụ ya bụ ibe ka anyị nọ anyị na-agbapịa we are going to rush it kwuru ka anyị na-eme ndị ọgọ anyị from Oraukwu Udomiri. Alright, anyị ga-agbapịa ọsọ n'ihe oge na-atụfu oge n'ihe oge biko tupu mbido kpọọ onye ọbụla n'ofu ekene onye ọbụla m ga-ala gị ka m kene Chineke bi n'igwe ọgọdị a na-akpụ naanị biko chọkanara m egwu dị ezigbo mma ka m wee nabata nwa amadi a ọ na-abụ ọ batara ihe dị iche adị na mmemme chọọrọ m SS Love ma ọ bụ ebe ọ dị mma
Behaving man and coverage, I can name you in a special, wonderful way. Kaina Babioso, actually, make one Madonna on Ndina Hagano, no child here, and a special guest. Only open Abia Mamad, very special. Only open even more special in America. Only open a special. I never change. I'm a child that I to lie. My brother, Omarayata Dolo, my life. Let them bundle like a t-shirt. I'm going to and you have to watch it. I got the experience in their current. As a member, they have now over there, you go over there, you go, save the top of that. I think over there, you go to Stanley, so I'm not going to open our about because you get here, I don't know. You get the money now when you have. All right, I know about Andy, I know now. Zino Chief George Nnaji. No go honest, no. Okay, Kai, on a black, I know, say, Belataka, Akakai, Belata, Makanataka, or Hanabu also. I'm not on your gun on your gun. It's what the noble sing Katam. I got Madelica Justice Justice Odamu. Justice Odamu in a pocket and whether Bob and I be searching here, Bob and I be searching. Manona didn't make for if I could. Only rob by this side, no one rob by this side. Odamu, Justice, still on the way. Still on the way, yes. Chief Lazarus. Chief Las, Lazarus. Eshibumado, onye kanye bebo. Obo adala mese de kajima. Efu makago emalo bondiro. Obo la agora magonye go bondiro de gore emalo iro go. Wenai. Chief Las, Lazarus Obo aina batalo. You are welcome, sir. Biko, why you don't take Kela no by this side? Kela by this side, yes. Daddy Gare, anyango gondosha malemlo ngomo gosha. Retired but not tired. July Kage Ulashi simplicity is not stupidity. In you cannot afford the reality of that word. Retired but not tired. The chief himself. You are welcome. Imola Argashino Onya Wall no Lebo. Onya Wall Chief Peter Wednesday. You are here, you are welcome, sir. A great man. Aina Batage, we welcome your presence. Thank you. Yes. Honorable engineer, everyone on the room. Honorable engineer, Ifan Edward Odamu. You are here. Simple guy by nature. A man that knows how to close an event. Out of the hair, let me be Rishi. Wherever you are, please come and have your seat. I don't know about that. Chief Joseph Odo. Chief Joseph Odo. Daddy, Allah, you are here. You are welcome. Junior.
Ọ ọzọ anyị tara emebila mberede n'ime ọrịa na gbakọgọ na mkpa. Chineke anyị na-alọgụ ememme na anyị na-eme ka anụ uke dị ọma. A na-atụba nọnyere anyị. Ndị anyị na-ebido na anyị na mmechi. Ndị ọzọ anyị na-eji achị ori eji achị Igbo bịa na ọkwa ha jide aka aja ala. Ha na ajọ mmadụ ga-abụ ha ajọ mmadụ ọ ga-abụ. Ọ bụrụ isikwa isi ya daje bụrụ ike ịchọ ọrụ ya. Ụmụ gị na-adịghị achị dị ọma. Ya nyegere eji ekpara ha kpetekwe dị ọma chọrọ adịghị ọrị. Na anyị ụbọchị ekwe ha n'aha Jizọs. Chineke kere ụwa adaghị nwaanyị nọ n'ala. Nsogbu na ọmụ ọha ọmụ ga-abịa otu ime mme ọha ọmụ ga-abịa abịa ozugbo. Chineke a na-asọ gị na-ekwe ahịa aka na mbụ. Ha ga ndị eleta onwe ha anya. Ya ndị mpụta ọmụnụgo ndụ. Nye gị naanị ihe ndị ndị eme eme ha datara ebe anyị. Chineke a na-adakwa gị edighị ọbụla. Nye na anyị na-eme ka nri abịa ntụziaka gị. Ihe chịkwara ya chọrọ ya gbaghara ma kwesịrị ekwere anyị ọgbaghara. Nna ha nsogbu gọziere anyị ọdịna. Ihe anyị na-ata ata na ka anyị na-aṅụ aṅụ na ka anyị na-eri eri. Gọzie ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ga-ebujere ndị Di na Oriakụ gị anyị kene ọnụ. Anyị ma na nne ya abịa. Ndị ọdụ a sịkwa na ọ bụ ekele onye gwara abacha ọfụna rice eshi. Ịma mgbe ndị ọdụ unu butere unu ọchị unu ekwere ọjị buchitu a. Ekpere anyị bụ na afọ ga-eso gị ise. Ọdịmọma ka ị na-abịa. Onye ya ka ọ gbagụ a ga-akpọrọ ya. Lee Odogwu nọ n'isi aja lekwe nwaanyị ya ọ nwaanyị a wụ the CEO of this business. Otu nwaanyị lechara anya si mba lee onye a chọrọ ya dabe nne ya ga-edukwula akụkụ ka mara ka biznes a ka ọ ga-awụ ọkụ ka ọ ma awụ ọkụ. Mgbalezi anya Odogwu ihe adị ebe a na-anwụra anyị na-emeche na-anwụ anyị amara ka o si ga ka anyị mara ka ị nwere iru afịa otu iru gị dị otu a nwaanyị a dị nwaanyị nwere iru afịa ama m na wita bito nke nwaanyị ga-ebu ụzọ ọgwụ ya ya where are you heading to? What are you selling? What are you selling? Who do you want to patronize, Oga? Okay. Voila! She's selling in her hair. Ọ ka na mita ọ na-amị amị ihe amị ga-amịga ọ na-amị amị ọ na-amị ihe amị ego ga-adị agwụ agwụ ego ga-adị agwụ agwụ nna tinyekwa aka ọzọ onye anya Chineke metụrụ m ebere lee ya Alhaji
The honor himself. Honor, I greet you. When no matter where you go, go to go high. Chief P. Thank you. Yes. They are coming. Emma had a reservoir. Okay, you don't want to patronize her. No, I must say this. Today I must say this. Only get a love my sister. The picture here, the healer teacher. Mary is here, all I want home. On your time. There's money. Everyone money they got. God bless you. Hey! Senior man! Tony Enterprises! Tony, I know you will show. Tony Adela. Thank you. Imam Jesus. Is it? Let's go there. Chief George Nnaji. That's
Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la cat, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Mwa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. Baby the sharp from head to toe. Baby a la cat, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Mwa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo ipuliche. Anya mututu, mwachuku kelumbosi uka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalu. Oya putabanu, iyewe jekwe mebe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige se pwane kogozi emuna kiyo. This is my mother. Everybody takes up for me. But I need whoever is saying she should not go, she can never go. That's to respect you.
Why not that big? You want to have some more? I have what? Have what? Feel better. Join your good. Not very bad. I'm looking at you. I never did in the hotel. Man, why? It's okay. Yana dobu koro ile adoga iga mo na na enu ko ebo aye gere Chineke ana ba I've never think that between me and the mother, I've never gone within the 4 walls of the room. And I believe that is follow like that. Why follow their family, and no matter how poor you are, you must decrease your heart. Unless someone really you know get you cake out, amen. It's okay by you, Abi. Thank you. Let's go there. Once you hear amen, you call the cake. You call this cake. Nihi na chine keji kola humada boa ono. Ayi marana hage binu do. Bino hubu aro ebebe. Amen. Ala kuri kola keba bino. Have you seen my beautiful baby? Have you seen my tomato baby? Oh, Iyele, baby sofri de cool me temper. Ada, baby na sugar. Yo. Everybody they wait. Utakene no more. If any man maka, better soup na money kill amo. Ada mwa peke ya. Ada. Yo. Someone I get them for everywhere. I don't know the lack of that. I get them for up and down. Baby na tomato, baby too fresh like morning wine. Ada welele, iyo koko. Everybody they wait. Utakene no more. If any man maka, better soup na money kilamo. Ada. Você vacanze aqui na Afam.
More music on trendybeats.com. Messi Apostle here in tune and here we to wherever I ife through and dogam Chinedu onye Chinedu Biefna. Okay. Machimereze. If you na-eme ji maru gi. That's beautiful. Kika gi na nwanne anyị nwoke bụ Festus Afam Odunukwe si wee mara iji maka wee bịa. I got through my friend Kingsley. Kingsley. If na agwa ya tata ọ nụrụ nwaanyị. What are you telling him today? Na agwa mara you want ndị na go dey use na agwa welcome there. Na agwa ku obuna after I know of man. You know? But marriage you understand it. Yes. You want who understand it, I understand it. Yes. On your level when I am perfect marriage. You understand? Thank you so much. Now try and understand each other. Yeah, when I go for I want to go one kegi. Yeah, Messi Apostle. Brother Mo. Afam Somtochukwu. Yes. Okay. No, into real estate. Okay. Yes. In fact, I'm a guy who I come to the Yankee. Yes. One organ to us. I'm born again here. When you see that, I forgot to get Malana. Oh, yeah. Can the modern out of time? Obi Sign good. Now, here are all white people. Napia, the owner of the temple. The talk on Western to a ha. Now, Chineke Binedi, Yagozi America, and they do not. I didn't know what here. Okay. He opened out the capital. How well.
akọnuche wee soro ya gabiga ya maka na ihe dị na nwunye ọ dị atọ ụtọ mgbe niile na-ebe ebere na ọ ya agaziri ha ya ama osuo ya ihe ọbụla ha tinyere aka ọ na-agara ha ya azụ ụmụ ha azụ ha. Amen. Dala isi dị na ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Somto Genevieve. Keso nem ga. Somto Genevieve Nnaji. Tata. Stanley bosiga na ke ko bi de. But I miss my family and I know that this is going to be a new start. And I'm just hoping on God. You're not going away. You are still come to your family anytime you want. You are just changing residence. Can I not be able to give my money, my friends? My friends. Everybody that came and brought out their time to come here. I'm saying I'm very happy and thank you so much for taking our time to celebrate with me. I love you all and thank you so much. I need to you. Hi Chief, Honorable Barrister, Afamefuna, Stanley, Odunukwe, Tata. It was one yana, but see I could be the good song. A very long time. Actually, I made my own. I went there. Welcome to Canada. Can you send me a gift? I'm going to miss your post and the bonnet. Miss your post. I know Amaezu Ishielu Ebonyi State. Barrister Afamefuna Odunukwe Somto Genevieve. Obodo tata bụ 15th of July 2023. Ezigbo ka o si ga anyị na-asị ka Chineke mee ka mmadụ eji ha bụrụ ha ga-ekwu ahụ. Chineke gozie mmadụ eji ya ọ bụrụ mmadụ eji ga-ewute ndụ ụtọ m dị nga n'ibu n'elu n'aha Jizọs Kraịst. Ada get them for everywhere. Ada know they lack Ada get them for up and down. Baby na tomato, baby too fresh like morning wine. Ada welele, iyo koko. Everybody they wait. Utakene no bo. If any maka, better soup na money kilamo. Ada ngwa pekem ya. Ada. Ada.